n'ụwa sede na ndidi bụ ọgwụ enu ndidi bụ ogwu enu onye ọbụla mebe ife dị mma ndidi bụ ogwu enu onye ọbụla kwụba aka ya ọtọ enwero ndidi ka nwaanyị ji jebe akwụna akwụna wee bụ anụ ụzọ wee bụ ụlọ ya wee nwụrụ enwero ndidi ka nwoke ji wee jebe uri wee bụ anụ ụzọ sasị wee gbagbuo mmadụ ọ nwụrụ onye ọbụla ọya chi Anambra onye ọbụla ọya gba nnekwu moto ụmụnne m ka anyị gbala okwu ndidi nwa nne m na ndidi bụ ogwu enu mụ na ndị egwu m jere Ọnịcha do anyị jere Ọnịcha do anyị galụ ka anyị nọrịa kedu onye anyị nọ na biya aka obi rọshi nwoke m aka na-alụ egwu na ọ ga-adịle gị mma obi daalụ onye ugwu na ọ ga-adịle gị mma otu ọbụ n'ụwa si dị na ndidi bụ ọgwụ enu otu ọbụ n'ụwa si dị na ndidi bụ ọgwụ enu otu ọbụ n'ụwa si dị na ndidi bụ ọgwụ enu ndidi bụ ogwu enu onye ọbụla mebe ife dị mma ndidi bụ ogwu enu onye ọbụla kwụba aka ya ọtọ egwu chọọ ya chọọ ndidi bụ egwu enu dị n'ụwa ụmụnne m Naijiria emebigo Anambra anyị agakwugo akụ kedu ihe kpatara ya kedu ihe kpatara ya ka m na-ajụ ndị obodo anyị onye nọdụ ebe ọ nọrọ a na-akpụ ya ka onye nwere ego si atụ ka onye na-enwere ego si atụ ililo gala onye ọdịka ojele ibe chukwu ndidi bụ ogwu enu dị n'ụwa onye ọma ego mejebe ama ọbịa n'ụka ka nje zụta oyi mụ chukwu emeka okeke mighty hero n'ụka ọ ga-adịle gị mma papa ejima mma ji agba enyi ya ọ ga-adịle gị mma ego mmiri na saụtụ onye ọma ekene onye mụda eme na ọ ga-adịle gị mma eji m oyela wee kene all my fans and the family nwoke na nwaanyị a na-enyelu m aka n'egwu a ekwuru m na ọ ga-adịla unu mma ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ezi unu jebe na unu ya ejeluo nwa amanuke nọkwa na-ekene onye amanuke nọ na-ekene abịa otu ọ bụ n'ụwa si dị na ndidi bụ ọgwụ enu ndidi bụ ogwu enu onye ọbụla mebe ife dị mma ndidi bụ ogwu enu onye ọbụla kwụba aka ya ọtọ ihe ndidi mere erike ịbata ma ọbịa prizin mmadụ akarịa ndidi adịrị ịbata ụbaka forest n'ime Ọnịcha mmadụ akarịa ndidi adịrị kaka ji jewe uri ụwa na-ezuru oke dị n'ụwa ụfọdụ pere mpe ma ha gụrụ akwụkwọ ụfọdụ toro ogologo ma ha enwere ezi omume ụwa na-ezuru oke ka nna gụrụ unu n'egwu ụwa ezu oke ụfọdụ ụmụ nwaanyị amali mma nwaanyị ma ha enwere ezi omume ụfọdụ ụmụ nwaanyị ajọrọ njọ nwaanyị ha nwere ezi omume ụwa na-ezuru oke ụfọdụ gụrụ akwụkwọ ụfọdụ agụrụ akwụkwọ ụfọdụ gụrụ
akwụkwọ ma wee nwere ego ụfọdụ dara ogbenye ma wajela akwụkwọ ụwa na-ezuru oke ka nna gụlụnụ n'egwu abịa onye amanuke n'ọmụ na-ebe ma ogogo ọnọma egwu mejebe ọbanide mmiri ka nje zụta oyimo akwatuwala akị na n'ọba ọbara tule onye amụma ịkpata ego ka akwa ibulikwa ego ka akwa ego nwejebe amanuke ka nje zụta nwanne m chifu Chidiebele Nwoye Tizak Royal Furniture na Abuja nwanne m na ọ ga-adịrị gị mma obere ọsọ aka na-alụ egwu m ka ịgbado anya egwu nwe gaa n'iruo n'ọdịgwa obi n'aka ma ọ bụ na ọ nawa anawa n'ọdịgwa obi n'aka oyim Ozemede Nsugbu anwụrụgo Moroko anwụrụgo egwu anago n'ụmụaka ma gbakwa mbọ ka ọnwa ga-ama iwe ji wee gwuru egwu na nne m tiri egwu mgbe ha na-eti egwu mmadụ na-enwere ego n'egwu unu ma na ahịa nyele nna bụ nwa na-azụrụ ya anya unu ma na ahịa nyele nna bụ nwa na-azụrụ ya anya aba mụ na ụbọ mmanwụ ijele anyị ana ma nwogolo oyo bịarela egwu ajọ mmanwụ ezela abụọ adacha na egwu emeghe abịa amala bịa yiri m ọkaina egwu amala yiri m ọkaina amala bịa yiri m ọkaina egwu amala yiri m ọkaina egwu amala bịa yiri m ọkaina egwu amala yiri m ọkaina ụna amala bịa yiri m ọkaina egwu amala yiri m ọkaina